Apology not accepted. With your due respect, sir. Nnanyukwu bụ Ọkpata Ozuola one na Anioba. Obi Kubana. Nnanyukwu ayana batala this one. Apology not accepted. First of all, you hype yourself before the apology. A hype onwego as onye ji ego before the apology. Onye Awụsa enweghị ike ịgwanwu ndị befe okwu anyị gwara ndị Igbo. Onye Yoruba enweghị ike ịgwanwu ndị befe okwu anyị gwara ndị Igbo. Mana onye Igbo ga-agwa nwanne ya ịdị okwu anyị gwara anyị. Duto na o ji ego. Nenenu vida. Ya nke a na-efeta ata a na-ekwu na mọsị na ndị be anyị enwere nghọta. Ọ egere ntị ọfụma n'ihe nkwu. Ịma ndị be anyị amara m nke na-esezi nke ikpeazụ a. Ekwuru m okwu ruru miniti 3 ejewelu 10 seconds tinye wee na-ekwu maka ya. Rekọd ada asị na-ekwu ya mana ebe m nwere ọpọchịtị tata ikwu ya ọ bụrụ na o nwere onye pịrụ maka igwelu ya n'isi na-ekwuru ya bụ ka anyị ghọta ka gọọmenti etiti si arụ ọrụ na e nwere nghọta ya mana anyị ghọta ya na aka baala anyị uru. Okwu ike ọbụla m dara ada ọnụ obi ka ọbụla m kwujọrọ eme ebuluzinu mmiri na nwatakịrị ya na-awụ arụ ya fuo ọ ma bụ Ọkpata Ozuola bụrụ ife Igbo ji ka mba fanene onwe onye ya bụ okwu na-ama agara ọrụ ya gba alụ tata ọbụla gị nọ na sọpọtụ onye na-achị anyị Ahmed Bola Tinubu olukwalụ gụnwa dịkwara onye sọrọ gị nwere etinye egbe n'egbe nwere etinye mma n'isi mana ihe m achọrọ bụ abịazie akwatu onye a ebe na-eme onye kwụrụ ọtọ n'otu onye sọmụma eze ga-akwụ ọtọ n'ụwa no mba ọ bụrụ ya bụ demokrasi. Mụ na ga-emekwekọta ofe ife ọ bụrụ iwu ịnọtị m na-ekwu so ma ndị village boy o ma ndị city boy village boy ya ededolu city boys anya n'obodo mee fapụta afọ ebe a nọ ọ bụ city boy asị village boy bịakwunje n'ele anya na city ọ bụrụ mkọta ụmụnne ndị anya ndọrọ ndọrọ ọchịchị bụ arị nọ o nwere emegide echi nne ga ya onye ọba abịa n'obodo nwere ndị nna fa ya nọ na ọchịchị pati nke a ụmụfara ọnụ na nke a nwunyefara ọnụ na nke a ife melụ gị demokrat bụ na rapụ onye ọbụla o solu obi ya arakwa mmadụ aka ya a nabatara mfa n'obi ọcha ụmụnne anyị ka ha bụ ma bụkwa ụmụnne ha mana ihe ma nna kwadosiri ọ bụ ịchịkọlakwa niile anyị nwere tinye n'ofu nkata etu afa nọ ndị anọdụ nke a agaalụ ka aga n'oru arọ gara aga ị ga-agba na-etinyere m ọnụ ihe gbasara ọchịchị na ndị na-achị achị. Abụ m onye na-eme azụa erie mana na-esigo m anya arọ gara aga ka m mee 50 years wee sị na ndị mmadụ idu ndị mmadụ na-abịa n'ụzọ dị anya ụzọ dị iche n'iche. Kedu ife m ga-eme ka anaghị baa n'Igbo wee baa n'ife a na-eme wee sị ka nkụziere ndị be anyị ọ bụrụ na akpọlatagwuo ndị be anyị ka amalụ ka anyị esi banye n'etiti ndọrọ ndọrọ ọchịchị gọọmenti na-achị anyị tata ka e wee bụrụ ekebe ife ruru ndị ọzọ si amazịra ndị Igbo. Ị na-anya arọ 8 gara aga bifo gọọmenti nke abata ebe a na-akpa maka ọchịchị anyị bụrụ ofe onye Igbo na ya ebe na sineti nwere onye bụ senate president ma ọ bụ spika ma ọ deputy senate president ma ọ deputy spika adị 8 ebe na service chief nwere ofe onye Igbo batara n'etiti ya a na-akpakịta ka na Igbo ya esi dị mma a na-asụ n'asụsụ na-abụrụ asụsụ Igbo ezi ka ya nọ be gị mara ife nchọrọ na be m wee sị mba ebe ọ bụ na mụ na ndị na-achị tata na mụ nwere ndị ọlụ ịma kpọnwụ ọ bụrụ nwa onye isi ala ụtọ mụ na ya dị na mgbara azanwụ m ka anyị banye
akọwa ndị be anyị onwe ka anyị si ghọtanwu anọnyelụ ndị gọọmenti nke a ọ ya bụ o nwere ife ọbụla bụ ife ruru ala Igbo kwesịrị ala Igbo ha ghara ịkpachapụzi ya ọzọ. anyị ka nọ n'ofu tọpik City Boy gbachikọcha ya olu m nwere fọsụ ma fọsụ abagide abagide echelu m na-eche maka ị na-esi masị kedu ebe na-eje nwepụta onwe m maka ife a kedu ife ọ ga-abalụ ndị be anyị. ihe mere na Owerri bụ na ejele ebe anwa wesịra na anyị emejero Jos keresi ụmụnne anyị gbabaghị aka ihe niile ife ebupụtalụ ga-ebutara fa ndị ana Igbo ife na nọdụ ya bụ ndị Igbo ka ọ bụ Ebonyi, Enugu, Abia, Anambra na Imo afọ gbazuru ife a nwụrụ ndị mba ọzọ nọdụ ya. onye ere na-emeka ife bụ nwa onye isi ala Sheyi na-eche ya sị na agụrụ m ọgọ n'ala Igbo mma agbaka bịa bụ ụnụ si oke wetara anyị laptọpụ wetara anyị ife ekwentị wetara anyị ndị na-akọ nri fatịlaịza friji jeneretọ ifu moto eji abụ ụgbọala techara ihe niile a ọ dị n'iru onye ọbụla inekwuru anya jee nene ya ugboro one sọrọ gị ofu ndị yikwu uwe nọkọtara ọnụ a na-akpọ yunifọm bụ ndị buru ihe niile anwa so n'ọ n'ala Igbo ka ọ dịkwa ụlọ nke pụrụ mba nwere n'ala ndị Igbo nke na-abụrụ nke bụ ndị Igbo oke ndị Igbo lụrụ fa n'obi aṅụrị fa gosi m ofu onye ọbara pụrụ n'arụ ma onye nwụrụ anwụ nwefere etu anwa aṅụrị